If the blood is chapel, open your bloody plan is an antenna. I want to sorry, mother. Kajana Kuba. And yet you know what going now, going out would even have. I said you people kidnapped our brother yesterday. No. You know. By the time I told you. If people talk say, not to qualify, I know say our car sometimes they damage people. I say our problem be our brother why we not kidnap yesterday. Ndewonu ụmụnne m ndị Igbo ndị ọma njem ọnụ ekelekwa m unu ebe nsi ewetara unu ozi a bụ n'ụlọ ozi ndị sim.siha asịrị FM aka ma bụkwa nwanne gị nwoke 042 Solex onye akụkọ ụwa. Ihe onyonyo a ị na-ahụ n'iru ebe a bụ ozi nke anyị si na steeti Anambra wee nweta n'obodo Nteje. Kedu ihe mere ebe ahụ? Ndị ọrụ nchekwa ndị jidere ndị ugwu a ị ga-ahụ ebe a kọwara na o nwere otu nwata nwoke onye nke ọ dịkasị na ọ na-agba bọị ka onye na-azụrụ ọga ya ahịa wee sị na ya bụ nwata nwoke barutere n'ụlọ ọga ya wee na-akụ aka n'ụzọ ka a kpọpere ya ụzọ. Ndị ugwu ahụ ndị Fulani wee si ebe ha si wee makapụta wee tọrọ ya bụ nwata nwoke. O wee bụrụ na ha bụ ndị ugwu agbaala ya bụ ụlọ gburugburu na ha na-achọ ịtọrọ ọga ya bụ nwata nwoke, mana dịka ihe si wee mezie ọ bụrụ nwa ya nwoke bụ ihe dabara ha n'aka. Wee sị na mgbe a tọrọ ya bụ nwata nwoke n'abalị ahụ o tiwe mkpu, mana ndị ọrụ nchekwa obodo ha na ụmụ ikorobịa niile ndị gbakọtara si na ha agaghị eji abalị wee banye na ya bụ ime ọhịa. Ha sị ka ha chere ka chi fo, wee ruzie mgbe chi foro ha banyezie ime ọhịa wee hụ ọtụtụ ihe na ya bụ ime ọhịa nke dị egwu, nke unu ga-anụkwa na ya bụ ihe onyonyo. Mana nke kasị nke n'ime ha bụ na ha jidere ha bụ ndị ugwu ndị Fulani ole na ole, ọ dịka mmadụ abụọ ka ha jidere dịka anyị si wee hụ na ihe onyonyo a. Ma a na-akọwakwanụ na ya bụ nwata nwoke onye nke atọrọ atọ na ahụbeghị ya, ma ha bụ ndị ugwu ndị ejidere ejide si na ọ bụghị ha nwa bụ ihe tọrọ ya bụ nwata nwoke. Ogologo kwa dị mmanụ ka mgbede, ya mere ọ ga-aka maka iburu oche gị kpudobe nso ma nọrọ ala ka anyị anya na ya bụ ihe onyonyo ma nụrụ n'olu ha bụ ndị ugwu dịka agbara ha ajụjụ ọnụ n'obodo Nteje nke dị n'ime steeti Anambra. Ya mere asịla na Solex si kama lere onyonyo ya. What do you do? You dey hear English, abi? You dey hear English? You go dey try small. You go dey explain what you do. Big God in Nteje abụọ. The guys wee call him ụnyaahụ n'abalị na Mmuevi n'ezi agụ Mmuevi wee buru nwatakịrị bụ mechin na-achọ ka ọ baa na geeti ọgụ ya. Abịa bụ Chino nso. Then ọbụna ndị Fulani bịa gbaa the place okirikiri na-eche ka ọgụ ya pụta. Mana emesịsị ọbụna nwatakịrị bịasị kwụọ aka na geeti. Agụcha ya bụ nwatakịrị ọ na-eti mkpu n'abalị ahụ. Mana ụna m ọ na-ejiri ịba n'ọbịa n'abalị mara Igbo. Anyị wee sịkwa anyị nwekwe ndị ka ọ dị ụtụtụ ka anyị chọrọ ya chebe. Anyị abazia na agụ Mmuevi ma ọgbọ Mmuevi. O wee bụ na bidoro n'ọgbọ Mmuevi ma agụ Mmuevi niile. Bụ Fulani isi otu a wee tụrịa ụnọ wee baa mara ibite baa ma ebe a na-akpọ ọja ma ka ebe ọ na-akpụ ya okolo. Ihe pụta Fulani chapụrụ achapụ. Ọ bụrụ ihe Fulani si na Nteje bụ ka ọ na-ezu ori mmadụ ka anyị jee na-akwụ ụgwọ. Anyị ejiri owu onye ahụ ofu onye abụ ụdị ibe n'ebe ka anyị mee esu na nka ka anyị kapara de karifi. They speak louder. Sunanka Mohammed. Kai daga ina? Daga Kano. Kai daga Kano. Me ya ko ka Nteje? Ina yin kiwo. Kana yin kiwo? Ruga ya guda nawa kike daji? To ban san iyakan su ba gaskiya. Ban san iyakan rugan da yana daji. To yanzu nan magana da muke yi kun sata mutane. Damuwa mu yanzu nan ya ne za mu yi mu samu yaron mu da kun sata. Jiya da dare. Wallahi mika wannan wuga don abin da na faɗa maka na yi maka ƙarya tun da ka ban sani ni dai ba ko ne ajiya ne na inda a ce kamar na da ne da kaga na san wurare da dama amma wanda ya zo yake ko ya ce ya san ni kaga ya yi ma ƙarya ba wani wuri da na san Talk louder. ba wani Biko da ụmụ Nteje ọ bụrụ sọ Mmuevi ka ọ na-ere anyị abawa ọbịa wee bụ na ibe a na-ekwu ibe abụrụ sọ Mmuevi na ndị bido ọpụreshọn mana plan ibe na Nteje ahịa bụrụ ibe anyị na-ekwuru biko ya na aka onye ọbụla pụta n'igwe ọ bụrụ na echi onye ọbụla pụta ka a baa na ọbịa tụọ na ndị Fulani na Nteje ya bụ ibe kwuru tuwa maka Chineke
Charge. My man, if you I know some people. In the young English, I say you people kidnapped our brother yesterday night. No. You know. By the time I tell you. Hey. If people talk say now to qualify, I know say our account sometimes they damage people. If you are down, I say our problem be our brother why we not kidnap yesterday. Not be you. No. For that side we get you. No. For Airport Road, I just Where your account? My account there for Airport Road. This morning I think we will pursue you with cow. With cow? We pursue you. My account there for Airport Road. See your leg. For a cow now. For my account there for Airport Road. I live out with my brother. You want to lie. They lie to us. When they pursue you, they see you, they run with cow. I don't hear them. You hear them say they pursue you. I don't hear them. Yeah. I'm a person don't come in the same say. Who be that to call you? My brother. Where's the number? Where your phone? They let you call me. Ọkwa ikirichala ya bụ ihe onyonyo gị onye ụwa onye na-egere akụkọ ụwa m ịmara n'etu anyị si eme ya ọ ga-abụ nnọọ ihe magburu onwe ya ma ọ bụrụ na ị ga-edere anyị ebumnuche gị otu isi ahụ ya bụ ihe nke ikiriri ugbu a na ngalaba okwu ka anyị mara uche gị n'ihi na uche onye adịghị ya njọ daalụkwa gị onye so eburu anyị sonye ekelekwa gị onye asị gị jide ka iji onye asị ya jide ka o ji ịmara na nke o ji kacha mma ekpere m bụ na Chineke nna ga na-anọnyere gị ọpụ gị na mbata gị na-etinyere gị aka n'ezi ihe niile nke ị na-eme gị taa bụkwanụ mbụ ị na-ahụ ihe onyonyo anyị asị gị nnọọ onye gị na ya ka nọkwa bụ 042 Solex onye akụkọ ụwa n'iru akwụkwọ efere mba ụwa ya mere ọ bụrụ na ka m mere dị gị mma n'obi nwanne biko ọ bụ na Facebook ọ na Instagram ka na-ahụ ihe onyonyo pịara m follow ọ bụ na YouTube ka na-ekiri ya bụ ihe onyonyo pịara m subscribe ya na mgbịrịgba ya n'akụkụ ka ime ike na-enweta ihe onyonyo ndị ọzọ nga na-ewetara gị n'ọdịnihu ọ bụ na Twitter ka ị hụrụ ya bụ ihe onyonyo pịara m follow ọ bụ na TikTok itikere m follow ma ta ọkụma Igbo ndị ọma njem ọnụ Igbo mụrụ nze m ọzọ ekelekwa m unu wee na-asị na ọ ga na-adịrị unu niile mma o ise ngwanụ tụsawara m ihe onyonyo a na-atụsara m ya bụ ihe onyonyo na apịrị maka na share button ya mara gị mma onye nke m udo dịrị unu.